Good morning, dear people of the world. We are saying no to cooked story. The cooked story of what happened in Libya. We are saying no to it. We want the truth so that the truth will set us free. We have had a lot of stories about the flogging and the humiliating the Igbo lady in the Libya. We believe the first story. Now they are telling us that the story have happened for a long time ago, that it is not a new story, that it was old story. Yes, even if it was old story, the day we saw the news, we said that day is the day it happened, because we are in social media watching everything. We haven't seen that video before. It was the day it released that it happened. Even if it happened 6 years ago, the day it was released is the day it happened. So don't cover up everything. We want the truth so that the truth shall set us free. Igbo ladies, they are not known for prostitution in any way. So this narrative or this development is new development. I don't know the reason. I don't know what transpired that Igbo ladies started prostitution in Libya, in Morocco, in anywhere. And if you do your research very well, you will know that Igbo ladies, they are not doing prostitution. They used to work. We are hardworking people. We are industrious people. So don't label Igbo people or Igbo ladies that they are into prostitution. If it's happening, that is new development, and we are here to stop it, to halt that ugly trend. Yes, because they cooked many stories to cover up, because they have seen that many people were angry and they're eager to seize and the source and the fish out the devil that the man that was flogging the lady that day. People were eager, men, women, boys. They are very angry, so they seek for something to cover it up. So we say no, we have to reopen the case. So don't close it in that way, because if you close it in that way, it will continue to repeat itself. We don't want such story to continue to repeat itself. We are Ohaneze ndị Igbo, we are Aka Ikenga, we are Ụmụada Igbo, we are Ụmụokpu Igbo. You have to put your mouth, you have to walk into, you have to surface into this matter, because they are tarnishing our image, tarnishing our reputation. We say no to cook story. So we want the truth. If you know what actually transpired, come out and tell us. We have put in the number there with Asadimma. Go to Asadimma blog. Asadimma blog. You will see the number. Call and tell us. Is it how you are being brainwashed? Any little story they tell you, you just take it without a proper investigation. You have to investigate and we don't just accept word of mouth. No. We have to see. Seeing is believing. No to inhuman treatment and the degrade of human race. The person is the one. Not when you kill person, is when you kill the person. There is certain things you will do to somebody. You have killed the person. The people that did the devilish act has killed the lady. We want the lady to come out, do the video, because your nude is there on the air, is in the internet. No need of hiding anymore. If you go to doctor because you are sick, you start covering your sickness. Can't you see that you are not going to be cured? So you have to reveal all your sickness to the doctor so that you will be cured. Yes. What I'm saying in essence is that they cooked story to cover up. That is damage control. They are doing damage control, which is not acceptable. We have to reopen the case. Let's fish out all of them, the men that did the evil act. Then give them the proper punishment so that
the case or the incident will not repeat itself again. So we have to protect ourselves. Igbo love them. Many people did the video and 2 days, 3 days, the matter will die like that. No, we the Umu and Umuada, we say no. We have consulted many people and they say no. We are on WhatsApp group. Igbo Anyabia, we are about 200 and something. They say no. We are in Biafra Unity WhatsApp group. They say no. We are in Igbo Class World WhatsApp group. They say no. Here in Igbo Anyabia, the admin, they are about 20. In this Igbo Anyabia, the admins, they say no. Here, I'm saying it as their mouthpiece. I'm not alone. Many people are behind me. So I want to say it so that the whole world will hear my voice and start to dig the story more. If you are in Libya, come out to tell us what happened. Kedu ka esi ga asacha unu isi? Sachapụ unu isi ozugbo. Ya na-eme unu asacha unu isi ozugbo unu kweli. Asị unu na word of mouth na nke eme. Fugo na ndị mmadụ na-ewezi iwe, ndị mmadụ na-ewe iwe na-achọghali ya. O wee kukuo story gwa unu. Asịla anyị na akpọtali ya ka ọ gbaa akwụna. Ka ọ gbazie akwụna ahụ. Ọ na-agba na-enye the man ego, na-agba na-enye ego. Bọsị ọgbazi o ji ebe oyi ya nwoke, ọ nata o jiri ego, apịabịa ka apịagbuo. Ejidi aka n'ụkwụ nke, ejidi aka n'ọkpa nke, jidi ebe niile. Pịachacha anya tụgharịa anya, pịachacha anya tụgharịa anya iru ma azụ, kpuchie nya aka n'ọnụ. Nwaanyị ahụ sikwa ike. Ama m ọnwụrọ, ọ ka anwụnafa n'aka, nwaanyị a siri ike. Maka faka egbu ọjụ, and fe egbu gị egbu, ọ bụrụ sọ m igbu mmadụ bụ na igbu nwa. Ọ bụrụ m iwere egbe na mma gbuo mmadụ bụ na igbu mmadụ. Iseche gị etinye ma n'ịntanetị, mmadụ niile fịa ma ihe anyị melie. Igbu gị egbu, ọ bụrụ na Western world, ihe eje nga 27 years ma 30. Onye gburu mmadụ ga-eje nga 5 years. Ọ kafa si eme maka idebe mmadụ ọdụ ndụ ọnwụ ka mma. Onye apụta ikpuchizini, unu ekpuchizini obere ihe mekwere na unu meghe agha uru unu menyu onye. Unu ga-esobe okwu a solu onye fishi enye anyị chansị ma atụpịaghị ọnụ ọ bụla otolo. Ka unu si ga anyị chansị ma unu atụpịaghị ọnụ ọrụ otolo ka ọ bụ bọsị ọzọ ihe na-ebe a na-ebe. Ihe a ga-akụziri anyị ihe maka ndị be anyị ifuru ọrụ adịrọ fa abago ịgba akwụnakwụna akpọrọ ụmụaka aga Libya, Morocco abịa ghọgbuo fa si na a ga-anụfa akpọrọ fa bịa emebezie fa ihe a na-eme ohu nya apịabafa Itali ịmago humiliate befa yibefe egwu sifafa gbaba akwụna fa na-agbafa gbakacha utefa ọkwa unu ga-anụ ụmụ nwoke unu kwesịrị mbinite bịa tinyebe ọnụ n'ihe a maka na ihe na-eme ajọgo njọ. Ọkwa ofu ọlụ adịrọ n'obodo. Ọ bụrụ na ọlụ dị kịta fa ga-eje gba akwụna. Ofu ọlụ ụmụ nwoke anyị doiru Ghana, doiru Congo, Uganda, Rwanda, Burundi, South Africa, ebe niile were ụkwụ na-aga na-achụgharị mmadụ ka a na-achụgharị nkịta. A na-achịli unu na-awụnye na nga na-apịa unu Itali na-eme obodo unu ọgbadịla ọkụ. Kedu ihe na-eme n'obodo unu? Ọrụ agha na-ada n'obodo unu. Unu na-aga ka refugee people. Ọ ka ndị refugee si aga ka unu si aga. Unu si na agha adịrọ, unu afụrọ na agha dị. Nke ụmụ nwaanyị ịkpọrụfa je na-agba akwụna abịazie afụgo na-eweli iwe ndị mmadụ bido kwurie asịzịa na old story. Ọ bụgodị old story ọ mbọsị ahụ ka o mere. Ọ bụgodị na o tege vidolie mbọsị anyị fụrụ ya ka o mere. Fazobuli ezo ọ bụrụ na ọ bụrụ mbọsị ahụ fabia ịsacha anyị isi kafa ma anyị abancha ma anyị pọpị kafa ma anyị pọpị yes mba ada aghọlụ ka ada aghọ aghọkatakwa onye a na-aghọrọ amalị. Anyị nwa bụ Igbo anyị abịa Igbo Class World, anyị nwa bụ Biafra Unity Progressive. Anọrọ m here alone. Jeni chọọ anyị ebe niile, anyị nọ ebe ahụ. Anyị nọ na Biafra Unity Progressive Facebook page. Anyị nọ na Biafra Has Come Facebook page. Anyị nọ na Igbo World Class, Igbo Class World. Ka anyị niile nọkwa na WhatsApp group. Anyị nọ ebe ahụ etikwe mkpu etiwana mana anyị si ka anyị pụta ife ka ụwa malụ n'ụlọ onu anyị.
anyị achọghịzi ka ụdị ya na-eme, anyị achọrọ ka ọ na-eripit. Kedu ụmụada Igbo onwego akpọkọbago kụba ekwe kụọ ama agba akpọkọbago anyị ama mbịachi ya facho ịbịachie mba. Anyị ajụ onye unu na-agbala afa ka unu bụrụ dibịa, onye unu na-agbala afa ka unu bụrụ, o nwere mmụọ ka mmụọ anọkata abịachibe mebe damage control. Onye ka unu na-aghọgbu akọ nke a asị na papia si ka pịa anyị ịtalị ahụ akọcha anyị atụrụ ga-eweli ebiachi okwu asị na ndị ozulu ori onye Libya onye Arab chọọ imile egbe gbagbuo onye ụmụ nwanne ya esizi ya kafa pịa anyị ịtalị kafa wee fevọọ ka obi too onye Arab ụtọ ka a pịachara ya ịtalị ewepụtakwala ego ahụ. Stori mbụ a ọnya ka ọ bụ fadulie ka ọ gbaa akwụna fa ya agbalide akwụna ịmara fa na-enyechefa 80,000 pounds before enwere onwe gị. A na-enyechefa 80,000 euro before onwere onwe ya. Onye ahụ gbakọta akwụna ọgbakacha utie. Kedu ka anyị si ga-eme ụdị ihe dị ona? Igbo bụ ndị na-agba mbọ, ndị na-eme ịnyanga, ndị onwe fajuru afọ. Unu wee bazie n'ala ndị obi n'etiti fa na-amụzi anyị amụwele anyị na-eli amụwele anyị na-akụ futbọọlụ si Igbo nwa si ọbụla ona ka esi ga-enweta Biafra nwa nke enunwa bụ haram nke bụ afụcha afụdeva na-amụzi amụ. Kedu ihe gbasara Biafra n'ihe eme? Onye ọbụla na-asị unu ona ka esi ga-enweta Biafra nwa ịma na onye ahụ bụ dị onye ilo, ịma na ọ na-abịa sọpọtụ Biafra maka o nwere ihe gbasara Biafra n'ihe ndị na-ataji anya na Biafra na-achị bịa chọrọ ka Biafra bịa na-asị ona ka esi ga-enweta Biafra. Onye ọbụla tapụta ọnụ wee kwuo onye rapụ ihe na-eme na onwere pọintị ma na Biafra ịma na ọchọdịkwu ka Biafra bịa na o so agba Biafra okwu maka onwere relationship ihe menu ọ ga-ekwube si chọpụta nwoke meli ya kedu ebe ọ nọ. Ndị nọ na Libya wepụteni nọmba nwoke ahụ wepụteni bịanị ka ọla anyị akụkọ unu abịanizinye ona ka esi aghọgbu unu. Politishan kwa mbọsị ọsị na ọ ya alụlụ unu ụzọ unu kwuo aka ma ọlụ na echi ọsịkwa na ọ ya alụ mmiri lụọ ọkụ arụ ise gacha arụ ịnọ gacha arụ isii agacha ọ bịakwa ọzọ gwa unu okwuo nke bọsị ọ ga-ekwu nke unu kwuo aka unu na-amakwado ihe ekpọkọ isi unu ọnụ. Ọ bụrụ na unu na-akpakọ isi unu ọnụ unu amagola anya enele na nke alụrụ alụ maka na ndị a bụ devil ekwensu fa bịara na mụli amụ fa chọọ iweta ihe ha chọrọ ebido kwube ezigbo ihe unu chie na gị na fakwu mgbe ọ na-achala unu ihe ahụ ọ chọrọ ọ gbakụta unu azụ. Unu ekwesịgolo ịma ihe bọsịfa ga-abịa na-eme kampen ahụ unu were okwute ma akwa mabafa unu were okwute ma akwa mabafa osef ya na-ekwu chikwube ekwu mebe eme action speak louder than voice. Ọ bụrụ ịbịa na-agwa mmadụ okwu alachala ile abịa hazi checheche okwu ka ọ tọọ ụtọ abịa hazi checheche okwu ka ọ tọọ ụtọ so n'okwu ọnụ ma esoro faedecheche enye edepụta practice chie enye pụta bịa na-agwa unu na-akụ aka ndị politicians. Ọnya ka unu ji wee kpọkwa Trump asị kpọọ maazị asị maka na ọ na-ekwu okwu ka o si dị ya maka ndị anụ unu na-atụrọs na ọ ma ekwu okwu na o nwee ka ndị ya mara ekwu okwu na fa na-akpali mmadụ fa na-ekwu nke bụ eziokwu. Unu na-eso ndị na-asị na unu asị ndị na-aba melemele n'iru kwampiti n'azụ fa gaa n'azụ fede skript hazichie enye ka o si ga atụ ụtọ ka esi ga akụ aka emechiche fa abịa gụọlụ unu skript jaa unu eze melemele n'iru kwampiti unu na-akụ aka si na onye ma ekwu okwu na ọ dị gentle na ọ dị responsible. Ma ndị a na-agwa unu eziokwu ka unu si na fadịrọ gentle na fadịrọ responsible fanwachi ịzọpụta unu ya ka unu ji wee gbalide Trump mgba kwachapụ ya. Unu niile a na-agbakwa maazị chọọ nzọpụta unu onye nzọpụta bịa nzọpụta unu niile agbakọ aka na-agbụ ya mgba onye ka unu si gbalide mgba ma mgbe Jizọs bịa nzọpụta unu ama akwụdi na Jizọs agbalide mgba kpọkilidie n'obe gbuo onye mgbe ọ nwụchazi binyite n'ọnwa akwụkwọ nkewa kewaa unu wee tie eziokwu true this is the real son of God. Mgbe ahụ ka anya onye ọbụla mepezi mgbe ahụ ya ka unu na-achọ unu akwalidego Trump kwachafụ ya kụọ aka ngwa Joe Biden bịazie weli salad ma keeki nyebe unu n'ọnụ ya nyebezie unu nye n'ọnụ kịta unu ekwezie anala eli ndị na-eje hazi chichechiche okwu doo onye isi penti enye penti chicheche enye penti bupụta ihe n'ọgbọ kwa mbọsị
anyị alụlụ unu ụzọ na mmiri nye unu ọlụ mee nke unu kwụọ aka ọrait unu ka falụ ọnya falụbagodi efe ekwuzine n'ọnụ anyị achọrọ n'ọnụ anyị chọrọ nke a na-ekwu ekwu a na-eme eme a na-ekwu ekwu a na-eme eme ya ka anyị nọ na akshọn fajegodi mebe ihe ọ bụrụ onye kwuru n'ofu okwu unu bịa kụbali aka ya ka ndị Libya kụrụ nwaada anyị ihe ji wee sachaa unu isi bugelie unu isi wee gwa unu na nnezi ihe ọzọ mee na ọkụ niile wee nyụọ anyị chọọ ifuketekwa ọkụ ahụ anyị chọọ ịkpaketekwa ọkụ ahụ anyị chọrọ imekekwa onye ahụ maka emekere onye emeke ọdana ma nwa dibịa pụta na-asụ ọfọ n'ala anyị fụchala ya anyị fụli ya iwejila onye ọbụla arụ asị na ọ na-asụ ọfọ n'ala na-asụ oji n'ala si ndị mere nwa agbọghọ ya fancha fanwụsịsị ya na ọ na-ebute ogu na-asụ n'ala na-asị ndị mere nwa amadi ya nwa ada ya fanwụsịsị ya ya bụ onye chere enyocha ọmakwụ ihe meenu anyị nwa bịa na-aba mba kịta na-ekwu anyị fụrụ nọọ ihe dị njọ mana anyị chọọ mma ihe meenu bifo anyị wee take action ya ka anyị jisi ndị ma ihe meenu pụtaba bịa kwuba okwu unu abịachizi n'ihe ihe a bụ damage control ka fa na-eme maka fa afụgo na iwe ji mmadụ aka a na-ekwu nke meenu nke ọzọ a na-eme ekwesịrị ịnụ ihe inyochebe ya ka anyị ji bịa na-ajụ ajụjụ a na onye ma ihe meenu pụta bịa kwuo eziokwu unu abịachizi n'ihe a ma ọ bụ asacha unu isi unu enwere evidence unu kweli unu bụ ndị obele okwukwe unu bụ nnukwute ndị obele okwukwe ya ka unu ji wee kweli n'ihe a meenu anyị ekwere unu nụrụ agbamgbagbamgbam gbagolo enu mkpu unu gbagolo enu gbamgbam unu nụ gbamgbagbamgbam unu gbagolo prejudgment ya ka unu ji abịa n'ezinụlọ unu ụfọdụ ndị mmadụ asịala unu asịsị na onye ama ihe doro ama ihe doro na-egbuligbo ọnụ unu kwelu lowe ilo nlochite asị unu na di unu mee ihe ama nwunye unu kwelu ozugbo tụya menye megburu unu aga-akwa enyocha mmadụ gwa unu ihe unu ga-emezi bụ unu si adaalụ unu bido sibe ana n'imi wee sipụta ihe ahụ wee fishi mmadụ gbalụ unu ama mere ezigbo ihe mana ihe amount zi spice a na-esogheli na-emetili makarị ma mgbe ijide amount ya wee mee nye nnọọ ogologo oge ị ga-ama ma eziokwu ma asị bifo i conclude nke a bụ ịbịakwara ana i conclude ozugbo unu jikwa uche unu eme ihe uche unu ọkpakọkwala ọnụ ka ọ gbasara agbasa ọkwa unu si na unu bụ ndị Igbo ndị maara ihe ndị na-akpa nganga ndị dị intelligent ndị dị industrious ọ na-aka unu si ga na-ewetala unu kesi unu jọji anya kwụrụ ọtọ jọji anya ozugbo conclude o sign ya ozugbo ọ na-aka unu si ga na-eme ịma na o nwee ka ọ dị na o nwee ka eleg ọ bụrụ ka esi eme ihe mmadụ wetala unu kesi ma ọ gbaala unu ama unu si tanki o mekwuru ihe ọma nọ esibezi ana n'imi wee sichepụta ejuba ajụjụ mebe investigeshon ọ bụrụ ana m ata m dibịa ihe o mekwa eto m ụtọ mana ọ tọchara m na ụzọ dị aṅaa maka ọ machara ihe menu bido sụba ọfọ n'ala maka ndị ahụ bụkwa tili nwanne anyị nwaanyị ihe ọ na-asụkwa Igbo ọsị m ọfọ gbuo fa na-agbanyeghị ihe ọbụla sọli anya mmebe ọfọ gbuo fa mana amara ihe ma a sị m o nwere ihe ekwesị mme nwaanyị ahụ belụsọ ma onye ji ekpa nsị na aja gbusisie mmadụ ma ọ na-enwetali ebe o ji egbe na-agbagbuche ndị mmadụ si ya ka eji kwesị imie ụdị ya mana ọ bụrụ na o merie na ihe ndị ọzọ ka o mee ekwesịrị mmie ụdị ya maka na egbugo onye egbu ogbugbu ka egbulie ọ debeli ọnọ ndụ ọnwụ ka mma o nwere ihe mekete ka emee n'ụdị ya ka anyị na-ajụ kedu ihe meeni anyị abịaghị ịjụ ajụjụ unu abịachiziri ya anyị bịazi ihe a imeketa ọnya nala ana changing the narrative unu ya afụkwa mgbede niile ebe niile ga-enwuru ọkụ a na-abụ ihe juba oyi anyị tinye ọkụ kpaketie tinye ọkụ ọgbaba ebe niile sofa na eziokwu pụta ife eme unu na-atụ egwu na-ama kpalịkpalị udo uhu anụkata abịa chi ya asịsị ka udo bịa udo abịa gokwenu onwe ihe dị n'ala onwe ihe dị n'okpuru anyị chọọ ịbọchapụta ya na the root maka isi n'elu we are on top of the case ịma na imeterie igbuchiche mba na ka osisi otonyitekwe anyị chọọ ije n'okpulie na mgbọrọgwụ ya wee bụọ ya anyị chọọ ije na mgbọrọgwụ ya wee si ebe ahụ gịnị wee bụọ ya yes ọ ihe mere ya bụ
unu adịzina anụkwara ihe na ntị unu kwenyili si chọba anị ya ka anyị na-achọ. Ihe anyị ji na-ekwu eketa bụ ka unu malụ na aka na-achọ anị ya. Onye nwoke apụta kwuo okwu, nwaanyị apụta kwuo okwu, ndị niile nọ na Libya apụta kwuo okwu. Unu nọ ebe ahụ, ọ kụzikwala anyị ihe bụ na onye si ka o jee Libya unu ju ma ọ Morocco ma ọ izi ọkpa, onye agbara plen nya enwere ego iji jee obodo oyibo, Europe, America, Canada, ya kwụsị ije Arab land. In short, ọ bụgodị ụmụ African country abụrụ Arab land, ọ dị better. Mana unu ejezi na Arab land maka faji unu agboo. A na-egbuche mmadụ belikidin, ebeli ihe niile weli lesi ndị doctors fa. O nwere ihe ha ji ndị ojii akpọrọ. Ndị nwe unu dị ka aja. Ndị niile na-akpọ m, o nwee ndị difa gacha fanatazi fa na-akpọkwa m na-asị m na difa ga fanatara na o tega anụrụ onu. O mechego 5 years ọkpọnụ. Amago m na di onye ahụ nwụrụ anwụ, mana achọrọ m igwu ya na-akasi obi na ọ ya anata, maka amara m ka m si ga-ebreki dị n'ụzọ, maka afụrọ m ozu. Ọ bụrụ na m fụrụ ozu ma m breki ya, mana n'uche m agwago m, maka na abụ m dibịa Igbo na-agba afọ uche na-awụ ọjọgọ, na ama m na nwoke anago ka 9 n'uche m amatago m mgbaghalụ ga-afụ uche gaskia ka m ma enye gị. Onwe ụmụ nwaanyị na-akpọ m na di esi ka ọ gaa mụrụ ka ọ natazi, o mechego 5 years. Amalụgo m na nwoke anago, mana mmadụ ebreklie dị news nọọsụ ya ka ya na-atụkwa anya na ọ gafe anata. Onwe ike ọ bụrụ nga ka ọ nọ, onwe ike ọ bụrụ nga ntinye isi ona ahụ si ya na onwe ike ọ bụrụ nga, ọ bụzikwala nga ya bụlo ọ bụrụ ọnwụ. Kedu ihe na-achọ unu na ana unu? Ana unu ọgbara ọkụ? Unu ji ga-eji n'ụkwụ na-aga Morocco ịkpọtabazikwa ụmụ nwaanyị ka a bịa gbaba asatagbo memepe mpi n'ọlụ chịkụnata ezinụlọ oje na-agba ụgbachazi nupụ gị nwoke ọzọ anụba. Ụmụ nwoke unu nọlụ eyuzute ụmụ nwaanyị unu ga-ahụ, eyuzute nya atụpụtazialụ unu, ọ bụzialụ ka ihe a na-akpụ ya old layers. Unu nọkwalụ maka ihe ọbụla na-eme na onye ọbụla asị ọ gbasali, ọ ya agbasakwa gị, maka ịmara ma isogbu n'ọgụ a ya kpọrọ onye nke gị jee gbakacha anya atụpụtalụ gị ya ịnụbazie old layers. Onye ka m si ka m gwa unu ndeewo ka emesịa.